gị dịka nke mmiri ozuzo n'ala. O nweghị ka mmiri ga-esi zoo ka ala ghara ịma. Na gị ka m chọtara enyi, ihe na-amakọrọ na-ahata onye ara na ibe ya. Ọ dị ka ọ dị bụ udo jikọrọ enyi na enyi. Mgbe anyị zutere, amaghị m na anyị ga-eru ebe a taa. Adị m na mma anyị dị ka ndụ mbekwu. Ị maara m ihu na azụ, mara ma ụkwụ m zọrọ n'ala. Ụdị obiọma iji lụọ ụwa bụ ya kekọtara m aka na ụkwụ. Ihe enyi mere enyi ya ahụnyela ụjọ na ndụ ndị mmadụ, ma n'ime gị ka m chọtara enyi nke enyi. Mmiri amaala anyị, anwụ eti anyị, ma anyị sechaa, ihe jikọtara anyị esikwu ike. Ọkpọ otu ụbọchị agaghị ezuru anyị ịkọ akụkọ. Mụ na gị nọrọ, ọ dị m ka chi ghara iji eji. Ịbụ ejewe aghaghị m, nwanne m dị n'ezi. O jide m n'olu mgbara chọwa gị, ma ụwa niile aghọtaghị m. Ị na-aghọta ka o si dịrị m. Onye tinyere mụ na gị anya, nku anya ya apịajie. Ihe dịka gị akọkwala m. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.